Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ị nweghị ike imeri ihe ọjọọ site n'ụzọ ọzọ ọbụla. Naanị otu ụzọ nke ị ga-esi wee nwetaghachi ekwensu na ihe niile nke o mere gị, ihe niile na-esighị esi, bụ isi n'ụlọ gị pụọ kwa ụbọchị wee dị mma dịka ị nwere ike ịdị, wee nye ndị mmadụ ndị nwere ike inye. Ibi ndụ na-agwa nke mgbakasị ahụ na echere naanị onwe gị. Na n'ezie, ibi ndụ dị ka gị onwe gị na mụ onwe m abụghị ihe kachasịcha mkpa n'ime ụwa. Ọ dị mma, nke a bụ akụ akwụkwọ nsọ nke ị nwere ike ị gaghị achụ ya, mana ọ nọ n'ime ebe anyị ga-agụ ya. Ma Jizọs wee kpọọ ya oche eze ya na ndị na-eso ụzọ ya, sị na ọ bụrụ na onye ọbụla ga-eso m, ya jụọ onwe ya, chefuo ma leghara anya, ma jụkwa ma leghara anya ihe nke onwe ya ma ọ bụ ihe na-amasị ya, ya buru obe ya ma soro m. Ugbu a ị nwere ike ịgụ nke a ma chee sị na ihe a banyere oyiri Kraịst ọ bụghịkwa ihe egwuregwu nye m. Ị ga-echefu onwe gị ma leghara anya n'ebe onwe gị nọ, leghara anya na ihe nke na-amasị gị, sị mana ya achọghị iwepụ nke a na ihe anyị na-eme. Nke mbụ, mana ọ jọrọ njọ iwepụta otu amaokwu site n'ebe ọ bụla na-amaghị ihe ndị gbara ya gburugburu. Jizọs nọ na-ekwu maka otu ọnọdụ, n'agbanyeghị na ekwuwe na ụkpụrụ na-achịkọta nke a bụ eziokwu. Ọ ga-abụ ihe a na-eme ka o sie ike isi na Chineke achọghị ka ilekọta onwe gị otu o ziri ọ chọghị ka ilekọta onwe gị. Na ndụ gị niile ga-abụ inyepụ nyepụ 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 na-emere onwe gị ihe ọ bụla. N'ezie, ọ bụrụ na ọ ga-enwe ihe anyị chọrọ, akwụkwọ nsọ si na anyị were onwe anyị tinyechaa n'aka Chineke, na ọ ga-enye anyị ihe obi anyị na-achọ. Ya mere, o nwere ihe ndị dị anyị mkpa, nwee ihe ndị anyị chọrọ. Ọ bụrụ na ị na-enyepụ nyepụ oge niile, onwe onye na-emere gị, onwekwe n'oge iji emere onwe gị ihe, ị ga-agwụ, ọ gaghị ewekwe n'ogologo mgbe. Anyị kwesịrị inwe ihe na-apụ, ihe na-abata, ihe na-apụ, ihe na-abata mgbe niile. Ruokwe n'ịbụ onye nwere obi ike na-egosi anyị ihe atụmatụ dị mkpa. Anyị nabata, anyị ewepụkwa. Anyị nabata, anyị ewepụ. Ugbu a m mee ihe pụrụ iche na ihe nke ọzọ, aga m atụbọ. Ọ bụrụ na m mana ọ bụrụ naanị ihe m na-emewe iwepụ ewepụ. Mana echere m na anyị nwere ọtụtụ ndị nzebo nsọ na-anọ n'oche ụlọ ụka n'ụtụtụ ụbọchị ụka ọbụla, n'ihi na ihe ha na-eme bụ naanị iwere. Ezi, aga m aga n'ụlọ ụka ga-ewere ngọzi m. Enwere m olileanya na onye ozi nwere ozi taa nye m. Chineke, ọ bụrụ na m enwere onwe m taa, echeghị m na aga m efe Chineke ọzọ. Ugbu ama m na-enwe onye n'ime unu kwuru otu a taa. Mana ụzọ kachasị mma n'ime ụwa iji egbo mkpa gị bụ imere onye ọzọ ihe. Ihe ọ bụla i mere ka o mere onye ọzọ, Chineke ga-eme ka mere gị. Ị gaghị aghọrọ ihe ubi ma ọ bụrụ na ị kụghị mkpụrụ. Gwa Chineke ihe ị chọrọ ma tinye onwe gị nga ọzọ nke ị nwere ike ịbụrụ ngọzi nyere onye ọzọ, ma na-eme ya na ebumnuche. Ị nwekwala amụma 3, ndị Mozi 2 na mpụta ihe 12. Kwuo sị Chineke, anyị ga-akwado ihe ọhụụ. Ị gaghịzi na-eme m ka m gọzie ndị mmadụ. Aga m na-agọzi ndị mmadụ ruo mgbe ị sị m agọzizina. Kee maka nkwekọrịta ọhụụ. Aga m agọzi ndị mmadụ ruo mgbe ị gwara m ka m kwụsị. Ana m echere Chineke ruo ọtụtụ oge inwe udo ime ihe. Anaghị m enwezi nzukọ nke ekpere ọzọ maka ma aga m agọzi mmadụ. Enwere m ọtụtụ ihe ikpe ekpere maka ya. Agaghị m ekpezi ma aga m aga ịgọzi mmadụ ma ọ bụ agaghị m. Naanị ihe anyị ji eme otu a bụ n'ihi na anyị chọrọ idewe ihe anyị. Ya mere Jizọs na-ekwu maka otu ihe ebe a ya na Pita. Mgbe ọ nọ na-agwa Pita sị, oge na-abịa, ọ dị nso,
nke ọ ga-eji nwụọ, na ọ ga-aga n'obe, na ọ ga-ata ahụhụ. Ma Pita bara Jizọs mba sị, onye nwe m, nke a agaghị eme gị. Ma Jizọs atụgharịa sị ya, gaa m n'azụ ekwensu, n'ihi na ị bụ onye mkpasu iwe n'ụzọ m. Ị naghị eche maka uche Chineke, naanị ihe ị na-eche bụ ihe masịrị gị. Ihe mere Pita ji gwa Jizọs nke a, ikwu eziokwu, ọ bụghị maka ihe banyere Jizọs. Ọ chọpụtara na Jizọs ga-ata ahụhụ, na ọ bụ ya bụ onye na-azọpụta, ya ga-atakwa ahụhụ. Ya mere ọ bụ nnọọ ichere naanị onwe gị, ma Jizọs sị, onye ọbụla nke ga-abụ onye na-eso ụzọ m, onye nke ga-eso m, ị ga-eburu obe gị mee ya, chefuo onwe gị, leghara onwe gị anya maka ihe ndị na-amasị gị. Ya mere isi ihe nke ọ na-agwa Pita bụ maka ị gaghị abụ onye na-eso ụzọ m na-achọ naanị ihe ị chọrọ, na ọ bụghị uche Chineke. Amen. Mana e nwekwara akụkụ ndị ọzọ maka nke a. Mana ọ bụ ihe dị mkpa nye m ịkụzi ihe n'ozuzu oke. Enwere m ike ịnọ ebe a sị, chefuo onwe gị, leghara onwe gị anya, wepụ obi na ihe masịrị gị. Ma ọ na-ada nsọ nsọ n'ime mmụọ, mana ọ ga-abụ naanị izu ụka abụọ ya emekpa a ga-ahụ. Anyị nwere mkpa, ma Chineke anaghị ele anyị anya ka anyị ghara inwe mkpa ndị ahụ, ghara igbo ha. Abụla ụdị mmadụ ndị ahụ ndị na-asị, ee, aga m eme ma ewezụga ya, aga m eme ma ewezụga ya, aga m eme ma ewezụga ya. Ị gaghị emeli ya. Ị ga-emeli ya, mana ịma ihe ị ga-abụ n'oge ikpeazụ ozu. N'ezie, m na-eme ihe niile nọ gburugburu m, ana m arụ ọrụ, ana m eje ozi. Ịma ọ bụ m na-enye enye, onwe onye na-enye m. Ngwa ka m gafee na ihe ọzọ. Ka anyị chee maka akụkụ ya nke ọzọ, ka anyị lee anya na Mak isi 14. Lelee otu m ga-esi nọ n'otu ozi gwa gị na gị echerele naanị onwe gị, gwakwa gị sị gị gọzie onwe gị otu mgbe ahụ. Nke a bụ ihe okwu Chineke ji tọgbuo onwe ya. O nwere ozuzu oke n'ime ya, na egboro mkpa ọbụla ma ọ bụrụ na ị soro odudu na nkwagide nke mmụọ nsọ. Nke a bụ ịdị mma nke ọgba ndụ ọhụụ. Anyị enweghị iwu zuru oke ma ọ bụ usoro nke anyị ga-eji mechie ihe ndị a, mana anyị nwere mmụọ Chineke n'ime onwe anyị nke ga-akwagide anyị mgbe ọbụla anyị kwesịrị inye. Ma mgbe ọ dị mkpa, o nwere ike izute ike nwa mgbe, mee njem ezumike, mere onwe gị otu ihe. Ma aha anyị nwee mkpali lọghachi bịa ha ohere ndị mmadụ ihe ọzọ na-eme. Ọ dị mma anyị nọ n'ụzọ ọhụụ ma ọ bụ ihe ọzọ. Ịma, mgbe m lee ebe a, enwere m atụmatụ nye anụ arụ m. Gị si ele ụdị onye ozizi ibu nke na-ekwu eziokwu. Ịma ihe mere, n'ihi na ụtụtụ echi aga m alaghachi n'ọrụ akwụkwọ m, rụọ ọrụ akwụkwọ m otu izu. N'abalị Fraịde aga m aga n'ọgbakọ ụmụ nwaanyị ebe ọzọ. Ịma, aga m eweretụ obere oge. O nwere ike ịbụ obere oge n'ehihie. Enwere m ike ịga mezie mbọ m, ama m onye ma ihe m ga-eme, mana agaghị m enyepụ naanị nyepụ. Agakwa m anaratụkwa nwa obere, n'ihi na ọ bụrụ na ị gaa n'ihu inyepụ, ị naghị ewebata, n'oge na-adịghị anya ị gaghị enwezi ihe ị ga-enyepụ. Amen. Mana echere m na dịka ndị mmadụ, anyị nwere echiche ibi n'akụkụ mmiri, n'akụkụ nke a ma ọ bụ nke ọzọ. Ma anyị nwere ike ị na-echere naanị onwe anyị, ma ọ bụ naanị onwe anyị, ma ọ bụ anyị nweta ihe mkpughe n'ije ozi, ma ịbụ ngọzi. Ma ugbu a anyị egbughị onwe anyị n'ihi na anyị chọrọ imere onwe anyị ihe ọma, ma o nwere ọtụtụ ndị chọrọ ya. Anyị eburu onwe anyị bịa ebe a, o nwere ike oge na-adịghị anya obi agbawasịwa anyị, ike agwụ anyị. Ma ịma, ndị mmadụ na-aga ozi n'ime ụlọ ụka, ike agwụ ha. Tupu gị amara ya, onwezi ihe ha ga na-eme n'ụlọ nzukọ ọzọ, n'ihi na ị mara na ha gaa n'azụ na-aghọgbu gị. Gị pụta ime ihe, ha na-akpọgharị gị, si ha mba, si emega m ka obi dị m mma ime ya, mana aga m enwetatụkwa ndụ obere. Dịka m gwara unu, emebiela m ya ụzọ ọbụla ị nwere ike isi emebi ya. Mana echere m na anọ m n'ozuzu oke nke ndụ m karịa ka m nọworo.
ana m arụsi ọrụ ike mana egbughị ezi m onwe m. ana m emere ndị mmadụ ọtụtụ ihe mana ma ihe m kpebiri na ụbọchị ọ na m na-ezu ike, ị gaghị asị na ị chọrọ m. ịnọ n'ịchọsi m ike kwa ụbọchị, elee ihe ọ ga-eji ahụzi naanị esi ahụ m na-ezu ike. n'ụzọ ya nke ọzọ, ihe dị mma Chineke na-akwado m ime, nke m ga-edebe ihe ọ bụla m na-eme gaa lekọta ya. O nwekwara onye mụ anya n'ebe ahụ? ị ma ihe m chọpụtara? ọ bụrụ na m nyere gị aka afọ 4 ma ijide ya aka, m mara na ị chọghị enyemaka. ya mere o nwere ihe dị iche n'inyere ndị mmadụ aka na ikwe ka ekwensu jiri ndị mmadụ napụcha gị ihe niile ị nwere. ugbu a, ị na-achọ ka ị na-enwetara onwe gị ihe ka ọ bụ na ị chọrọ ka ị ya mere anyị ga-achịkọta okwu a ka ọ dị mma. ka m gwa gị, nwụọ n'ebe onwe gị nọ nwetara onwe gị ihe, nwụọ n'ebe onwe gị nọ nwetara onwe gị ihe, mana a ga-akụrụ m aka site n'akụkụ ọbụla. anyị ga-akpọ nke ozi ọcha haleluya. a masị ihe ị nwere ike ma mgbe ahụ haleluya. ọ bụrụ na ịkpazi agwa, aga m asị gị egwuregwu m ezuola. anyị ga-ahụ. ọ dị mma. Maka 14 nke 3. ma mgbe ọ nọ na Betani n'ụlọ Simon onye ekpenta, onye Jizọs gara leta, ọ dị mma ọ dị ya wee na-arịgo n'elu tebụl, otu nwaanyị eburu mmanụ na-esi usi ọma nke dị oke ọnụ ahịa, nke dị ezi mma, ya wee kụwaa ya, wụsakwa mmanụ a na-esi usi ọma n'isi ya. ma e nwere ndị nọ n'akụkụ ebe ahụ na-ahụ ihe na-eme. ha sị na olee ihe eji akụwa mmanụ a nke na-esi isi ụtọ na-emebi ya. anyị gara ire nke a karịa ego dị 300 ụgwọ ọnwa a na-akwụ otu onye n'otu afọ. mmanụ ahụ ọnụ ahịa ya bụ ụgwọ ọrụ otu onye n'otu afọ. na a gara iwere ego ya nye ndị ogbenye, ma nke a dara ka ihe ime mmụọ, nke a dara ka ọ dị nsọ. ma Jizọs nke na-akụziri anyị ụkpụrụ ndị a dị ukwuu mgbe niile, isi anyị ebikwala ndụ n'ichere naanị onwe anyị. ịdị ndụ ka inye. ya mere, gịnị mere iji na-enwe obi aṅụrị mgbe nwaanyị a na-akụwa ihe a were ya na-awụkachi gị n'ahụ, mgbe e nwere ike ire nke a ma nye ya ndị ogbenye? e nwere ozi dị mma nga. ma Jizọs aga n'ihu ikwu, amaokwu nke 6. ma Jizọs asị, hapụ ya aka, gịnị ka iji na-esogbu ya? o merele m ihe mara mma dị ukwuu, ihe dị mma kwesịkwa otuto. ma gị na ndị ogbenye nọ mgbe niile, mana ihe ọbụla nke ị chere ewu ihe dị mma imere ha, mana mụ na unu agaghị anọ mgbe niile. o mee na ihe o nwere ike ime. ọ bịara tupu elie m ka ọ bịa tee ahụ m mmanụ. ugbu a, nke a bụ ihe nọ na-eme ebe a. Jizọs nọ na-akwado ịgabiga ihe ike ahụ bụ oke ihe mgbu nke anyị na-enwedịghị ike iche na o mere ya. ghọta nnọọ nke ọma na mmadụ ọ bụ ihe o jike gị ịgabiga. ma Chineke ezite otu onye ka o mere ya ihe nke dị mma nye ya, ka o wee gbaa ya ume. ọ wụsara ịhụnanya ya na ekele ya maka ihe nke ọ nọ na-emere ya, site n'inye ihe nke kachasị oke ọnụ ahịa na-ada ọnụ nke o nwere. ma ndị nọ na-ele anya si, nke a bụ ịla n'iyi. ma ịma ihe Jizọs na-ekwu n'ime nke a, ekwesịrị inye m nke na-ala n'iyi. mana achọrọ m ịgwa gị na e nwere oge n'ime ndụ gị mgbe ị kwesịrị nke na-ala n'iyi. ma Chineke na-emere gị ihe ndị kachara ibu ma ọ bụrụ na ị kwere ya, mana o nweghị isi ya nwe imere gị ya ma ọ bụrụ na ị bụ ụdị mmadụ nke na-anara ma ị naghị ekwe ka ihe ọbụla nke Chineke na-emere gị gafere gị. o nwere mmiri ukwu abụọ na Palestine, mmiri nke Galili na mmiri nke ọnwụ. nke a masịrị m. ị nọ na njikere? mmiri nke Galili, mmiri na-asọbata n'ime ya, mmiri na-asọpụkwa site n'ime ya. mmiri nke ọnwụ na-ewere naanị mwere. mmiri na-abata
ma o nweghị ebe o si asọpụ. Ị chọrọ ịdị ka mmiri nke ọnwụ? Akwụkwọ nsọ si na onye na-echere naanị onwe ya nwụrụ anwụ n'agbanyeghị na ọ ka dị ndụ. Abụrụ m onye kwere ekwe, mana adị m ka onye nwụrụ anwụ na-aga ije. Anọ m na-aga ụka ụbọchị ụka, mana adịkwa m ka onye nwụrụ anwụ na-aga ije. Enwere m ihe mmapanye, ana m agụ akwụkwọ nsọ m, mana aka m dị ka onye nwụrụ anwụ na-aga ije, n'ihi na ihe niile bụ maka m. Ị chere na enweghị ike ịzọpụta gị ka na-echere onwe gị? Nke a bụ ihe dị njọ. Nke a bụ ihe ịgba ama nke oyiri Kraịst anyị. Ọ bụghị ụwa ka ọ na-agwa karịa, n'ihi na anyị nwere ọtụtụ ndị oyiri Kraịst nke na-adịghị aghọta nke a. Ị ma ihe mere na enwere m oke ọrụ ịkụzi okwu Chineke. Ana m enye ekele na ihe Chineke na-enye m ime. Ị ma akụkụ ndụ m kacha mkpa nke ndụ m abụghị n'elu ebe a. Ọ bụ ihe m na-eme ma naanị m nọrọ ebe nzuzo. Olee ụdị njọ ọ ga-adị mgbe mmadụ na-akụzi ihe a ma ọ naghị eme ya? Olee ụdị njọ nke a ga-adị? Jizọs nwụrụ ọnwụ ka anyị wee nwere onwe anyị n'ime onwe anyị. Ndị Kọrịntị nke abụọ isi ise amaokwu nke 15, ahụrụ m akụkụ akwụkwọ nsọ n'anya. Nke a bụ ihe m chọrọ mgbe niile. Ndị Kọrịntị nke abụọ isi ise amaokwu nke 15. Ma ọ nwụrụ anyị niile ọnwụ ka ndị niile ndị na-adị ndụ ghara ịdịrị naanị onwe ha ndụ ma ọ bụ kama ka ọ bụrụ naanị ịdịrị onye ahụ nke nwụrụ anwụ ma buliekwa ndụ. Ya mere Jizọs anwụrụ anyị ọnwụ naanị ka anyị were gaa eluigwe. Ọ nwụkwara anyị ọnwụ naanị ka e were gbaghara anyị mmehie anyị, mana ihe ndị a bụkwa ihe ndị dị mkpa. Ya wee sị, achọrọ m ka ị kpọrịa ndụ gị. Ya mere nke a bụ ihe ngosi. Ihe ọzọ mere m ji nwụọra gị ọnwụ, ka ị ghara ibi ndụ nke i chere ma ọ bụ ilekwasị naanị onwe gị anya. Enyela m gị ike ka ị bụrụ ngọzi, ruokwe ịgawakwa ruo ịbụ ngọzi nye ndị iro gị. Ije ozi m akwụsịghị ebe a. Ma m si n'elu ebe a rituo, amabeghị m ihe nke m gaje ịhụ n'ụbọchị taa, mana akwadola m obi m. Achọghị m ka ohere ọbụla gabiga m ịbụ ngọzi nye onye ọbụla. Akwụkwọ nsọ si n'ime Galatians isi ise amaokwu nke 10 na-eche otu ị ga-eji bụrụ ngọzi. Buru n'uche, na-ebu n'uche gị ụzọ ị ga-esi wee bụrụ ngọzi. Nke kachasị nke ndị nọ n'otu okwukwe nke Kraịst. Etinyere m onwe m karịchaa n'afọ a. Achọkwara m ịgba gị ume taa, ị na-elegide anya karịchaa na ihe a na-akpali gị site na mmụọ nsọ. Ndị Rom isi 7 amaokwu nke 6. Ọ bụrụ na ị chọrọ ime eziokwu, agaghị m, n'ihi na ana m ese na ihe onyonyo. Ana m akụzi ozi a ma ọ bụ akụkụ ya ebe ọbụla nke m gara, n'ihi na abịa n'ebe m nọ, nke a bụ otu n'ime ihe ndị kachasịcha mkpa nke anyị kwesịrị ilegidesi anya ike. Otu n'ime iwu ndị Jizọs nyere. Ị ga-ahụ onye nwe gị Chineke gị n'anya site n'obi gị niile, site n'ume gị niile, site n'ike gị niile, site n'uche gị niile. Hụkwa onye agbata obi gị n'anya dị ka onwe gị. Site na nke a mmadụ niile ga-ama. Site na nke a ka mmadụ niile ga-ama. Romans isi 7 amaokwu nke 6. Ma ugbu a anapụtala anyị site n'ime iwu, ma mebikwa ya na mmekọ niile, ebe anyị nwụrụ na ihe nke jichiri anyị na mbụ. Ugbu a anyị na-agazi ozi na nnupụ isi n'iwu nke na-achịbunu nke ederede, mana na nrube isi nke nkwagide nke mmụọ nsọ n'ime ndụ ọhụụ. Ya mere ọ bụrụ na anyị ga-enyefechasị onwe anyị, mana anyị ga-ekwu okwu maka akụkụ nke a, mana nkwagide nke mmụọ nsọ. Ọ bụrụ na ị dị na njikere ime ihe Chineke na-akwagide gị, ekwule nke ahụ. Ọ dị mma. Ana m agwa gị, Chineke na-akwagide anyị oge niile. E nwere akara elekere nọ n'ebe a nke ga-agwa m na m ga-akwụsị na nkeji 6. Ugbu a ha tinyere nke a ebe ahụ, ịkwagide m ka m mee ihe ziri ezi. Ma Chineke etinyela mmụọ nsọ n'ime anyị ka ọ kwagide anyị ime ihe ziri ezi. Anyị ekwesịghị m ịkwọrọ onye na-arụrụ anyị ọrụ nke obi ya na-adịghị mma n'ebe m nọ. Agaghị m atụfu nzọpụta m ma ọ bụrụ na emeghị m ya. Ekwesịghị m ime ya, mana ọ bụrụ na mmụọ nsọ na-akwagide m ime ya. Lee, nke a bụ nnwere onwe nke ọgbụgba ndụ ọhụụ. O nweghị iwu ji m nke si na mee nke a ma ọ bụ Chineke were gị iwe, ma ọ bụ mee nke a ma ọ bụ gị tụfuo nzọpụta gị.
mee nke a ma ọ bụ ị gaghị aga eluigwe. Ma ugbu a ana m ebizi n'iwu nke dịcha elu. Ma ọ bụrụ na m rube isi, ọ ga-enye m nnwogha nke ndụ nke ọhụụ na ikikere nke ịdị ọhụụ na obi ụtọ nke na-enweghị ihe ga-emejupụtanwu ya. Nkwagide ihe ịma atụ pụtara ihe. Ana m ekpe Chineke, achọrọ m ịbụ ngọzi, nyere m aka ịga ije n'ịhụnanya. Ọ dị mma. Ugbu a o kwesịghị ịbụ naanị ekpere. Amaghị m ma ị chọpụtala nke ahụ. Anyị na-ekpekarị ekpere nsọ nsọ. Chineke, ọ dị mma. Oge adịghị maka nke ahụ. Ọ fọrọla m nkeji 5. Agara m ebe ụlọ ọrụ n'ụbọchị gara aga. M wee mata di na nwunye ha na-eweta ije ozi, ma agaala m ebe ahụ maka otu ihe. Mgbe anyị na-akparị nkata, ha amaghị. Ha sị, ịma anyị abụọ nọ n'otu ebe anyị chọrọ ịzụrụ ezigbo akwa, n'ihi na o teelarị mgbe anyị zụkwara ruo onwe anyị akwa. Ịma o teela. Anyị maara na aka adịchaghị ha. Anyị enyere ha aka ọtụtụ mgbe. Ya mere, o were nwa mgbe ọ gaghị ewe m nzukọ ekpere ma ọ bụ onye ga-abịa gwa m. Achọghị m abịara m bịa nwee nkwado ahụ n'ime mmụọ m. O nwere ihe ị nwere ike ime. Naanị kpọrọ ha gaa zụọrọ ha akwa. Ọ dị mma. Nnọtụkwuo nkeji 5 ka m were nọgide n'elu ya, ịmana ka m mara ma m ga-enwe udo. Mgbe anyị kwesịrị ime nke a, ya eme ha obi adị ha mma. Ị ga-eche na ị nyere ha ego ndị ọcha kachacha elu. Ugbu a gee ntị. Anaghị m achọ ịgwa gị ka ị mara na m dị mma. Enweghị m ji ya eme. Ana m achọ igosi gị ụmụ ihe ndị ntakịrị ndị ahụ. Anyị si na anyị ga-akpọrọ unu, anyị na unu ga-eso. Mụ na gị ga-eso, Dave na nke nwoke ga-eso. Nke a pụtara ihe buru ibu nye ha karịchaa ihe niile, n'ihi na ha adịghị ka ha anaghị ehicha akwa n'ogugo nke a ga-asị, nke amaka, ọ dị ka mma. Emechaala m ihe ndị ahụ. Ị chọrọ ịma ihe ị ga na-eyi ihe dị mma? Kpọọ m. Ị na-anụ? Bịa. Ị nọ ebe a taa? Ọ dị mma. Ka m were akụkọ na mkpọpụta wee mechie. Ọ bụrụ na ị na-egekarị m ntị, o nwere ike ịnụ n'akụkọ a, mana ị ga-achọ ya ọzọ. Obere nwa afọ 10 gba ụkwụ ala nọ n'ihu shed ebe a na-ere akpụkpọ ụkwụ n'akụkụ ụzọ. Si n'ụzọ na-elebata anya na-ama jijiji n'ihi na oyi na-atụ ya. Ọ gba ụkwụ ala, oyi na-atụ ya. Otu nwaanyị ahụ ya ka ọ na-elebata anya ebe ahụ, wee jụwa ya sị, gịnị ka ọ na-elebatara anya ebe a? Ya sị na ọ na-ayọ Chineke ma ọ ga-enye ya otu akpụkpọ ụkwụ. Nwaanyị ahụ ajụọ Chineke sị ọ bụ eziokwu ka amụma na ndị mmụọ ozi nwee ike gbada. Mgbe ọ nọ na-eche ịzụrụ nwa ahụ akpụkpọ ụkwụ, nwaanyị ahụ akpọrọ nwa ahụ wee banye n'ime shed ebe ahụ. Ụmụ ihe ndị na-ekwesịghị ikpe ekpere maka ha. Soro m. Ya esere nwa ahụ n'aka, banye n'ime ebe ahụ. Ya jụọ onye na-ere ahịa ma ọ ga-enwe otu igbe akwa eji ekpuchi ọbụ ụkwụ na bezin mmiri na akwa mmiri. Ya eweta juore ha ya kpọrọ nwa ahụ gafee n'azụ ụlọ ahụ. Ahụrụ m akụkụ ahụ n'anya n'ihi na ọ nọrọ n'ihu ebe ndị mmadụ ga-abịa towe ya ma tinye ya n'ihere. Ọ gara n'azụ ụlọ ahịa ahụ ka o wee mee ihe a na-enweghị onye hụrụ ya, ka o wee gọzie mmadụ. Ya kpọrọ nwa a gafee n'azụ ụlọ, yipụcha ihe oyi n'aka, saa ụkwụ ya, hichaa ya. Mgbe ahụ onye na-eje ozi eburula akwa ahụ laghachi n'ime ụlọ ahịa. Ya yichie ya ọbụ ụkwụ ma wepụta akpụkpọ ụkwụ ọhụrụ maka ya. Ya were ihe mkpuchi nke ọbụ ụkwụ ndị ọzọ wee nye nwa ahụ, wee sị ya, ama m na ha adaala gị ji ugbu a. Nwa ahụ nke obi dị mma wee lelie anya, lee ya n'ihu, anya mmiri na-agbashi ya. Ya sị, mama, ị bụ nwunye Chineke? Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministry.